Ife bụ na afịa since last week anara atụ anyị kpata dị na Nigeria. Anara achọ onye DP ya egbu mana DP ya akwa na-egbu anyị. Tụma DP ya egbu anyị ogbukwe ebe nwa na-achị anyị achị. Tụma DP ya egbu anyị ogbuo ebe nwa na-achị anyị achị. Amarụ wee ebe dabara ego ọbụ nwa na bachi na ego ọbụ na babi ego ọbụ bakwa. Papapụta ọ bụ na bara papụta bara fụla anyị ego ochie anyị n'ọdụkwa anyị mma. Anara ekwu achị anyị jebe n'osusu na a na-atụ bọmbụ anyị na-atụ agha na-atụgharịba ego na bankị iwere ego enye ụmụazị na ije chiaba na bankị ndị POS ebube ndị bankị ebube anyị afụtazi anya ka anyị jeje weta ego anyị achị na ego anyị amamara mụchirịrị ego anyị ọkụ amarịrị ebe a debara ego anyị bapafụta anyị agazikwa eti ebe arafụla anyị ego nke ochie ka anyị zobe ya ọ bapafụtara anyị nke ọbụ ka anyị rie anya abụ na ole bụ 1000 nke nji abụ 200 ba nke 500 bụ abụrọ m ya na ka abịa mkpatara ahịa since last week one basket tomato aka melele half onye ji ọchị nye ka o mele transfer ego m tomato 200 wee mele m transfer abịa dọrọ na ezi niile dị dry chimala ebe nke anyị na-abịa anyị arụbụ nke anyị ji aka anyị jide anyị ji ewu eleba na akaụntụ bapafụtala anyị amala ebe ba dọrọ bapafụtala anyị na ebe m na-ekwu ndị mmadụ ebe ndị ọchịchị unu nwanne m ọ bụrụ m ka ha na-achị na abụrụ m anụ ba na-achị na ma bapafụtala anyị ego anyị nọ nke ka m mkpa mmadụ ndị ba na-achị bachịba ndị a na abụrụ m na ma the new Naira note enwetara m ya afụrọ m ya ndị mmadụ adịghị ego abịa ọ sị na ego adịrọ eje bankị na ndị bankị adịghị akwụ ụgwọ since eji bido ụmụ ihe ego ọfụla anụ anyị fụtaji abịa sometimes anyị akparị a na-achị azụzụ uto na ego adụrọ ndị mmadụ n'aka babịa desevashin na wee jiri cash dị ego ọfụ so na dị ego ọfụ adụbela mpa anyị afụbeghị some POS nọkwa na akwụkwọ anyị afụbeghị ego ị na-anya na tebụl ụfụ na banana m ka dụ ka ọ dị enwebeghị nke nlefu dị uto ego ọfụ ishu inechekwa anya n'ime afịa ịfụ na onwere ndị nọ n'ime afịa ahụ dị uto na ego adịrọ ihe na-eme na ọ bụrụ na ọ ka elere izie dị mọni ka afịa wee gawakwuo ka o siri aga bifo anyị adụkwa hapi dị ụtọ na ịwụcha alụfụta biile afịa wee nwere ego ịfụ so na dịtin na-enye anyị na onwe anyị na-azụ afịa nsogbu like banana na ọ bụrụ na ilelie karịa na-achị azụ ịfụta echi niile o chenjie kọlọ odeche ị na-agbalụ ụzọ ọdụlọnụ mmanụ. You see, the experiences is too poor. There wasn't proper arrangement in all of this. Now this is my ATM. I come to withdraw money. I was told to pay 500 naira because I'm withdrawing 5,000 naira. And we know it is not the fault of these people here. It must be problem from the top. The scarcity of the naira note. If there wasn't scarcity of naira note, they wouldn't have asked us to pay this 500 to 5,000 naira. And I wonder how I could pack 500 naira instead of 5,000 naira. Please, CBN should help us do something. Express in the one ego bụ na ọka separate and don't many people onwere afịa na-aga aga we are now living in hunger which is very bad ọ dị suppose na ọ bụ na we wefute ego o rie nne enyekwuo more date so that this money will circulate business na-aga business is not going well and we are suffering. About ego eji eli iwe ahịa nwa obele kaikai anyị na-ele we cannot sell because onye bịa ọchụ nyekwu ego ọbụ change. Why we don't have the change? Any bank you go from morning to night I don't ever na ala ụla so it's not good. Let them circulate the money if they want to change the money. Circulate anya ịghọtago ba ga ebe na-ata anya ahụ asị na a na-emele dee ka anyị akwago wee mee that election ọ na-enye ju anya abụọ aba wee ju anya wee fụtara wee tụọ alaba ndị ọchịchị uche bụ adụkwuo n'ihe ebe na-eme na ogbenye du ọgaranya adụ agaghị achọkọ agaghị ekwe ka anyị na-atazi ahụ because we are the voter. If you don't vote for them they cannot go, you understand? So that is the thing. This new Naira note a lot of masses na ata wakọta mmadụ because na ego anwa ọdụrụ adụ, you know. So at times nke iji eji bịa ka old note ịbịa ka ije mee POS ma na ịga bank inyefa
far over where that baby back for war. You spend that money, you pay old note. My one amount again like today, agent bank. See a Kenya may go. First I got 20,000. Everybody on a bank. PS 120 less than 20,000. A new Naira note, another fair. So for Judea, when I name business, because I doing business with it. But I still open nature. Each year, a new 1,000, a new note 1,000. They will collect 100 Naira from you. 100 Naira. Each day 900. Which one of them are gonna be like that? I want na old Naira. But that old Naira, I can't abolish here. You don't know how no can effect. So I'm using the old Naira. Do you understand? Even up to Belgium Bank, Chego, they paid me with 50 Naira note. You know, 20,000. That's not more less than that. So no if I do there. So man, what even I gaga? You know, on the road now. If everywhere is scanty, everyone what even I got. I know why was I go na go. Yeah, since morning now come here even. We try now. It knows me about my children. But we live. I know in God's grace, I live. The country I draw good. You see, as I'm talking to you now, you go there to banks now. You were 8 years, we found a lot of people there. If I said bank or jump back in Ghana, man, you gotta meet everywhere. So that's what I'm trying to tell you. For that drum man. Ebe anyị na-ekwu maka ya bụ na nje abịa dozi isi ego enwezi onye na-abata abịa ego anyị abịa si nso ụtụtụ anyị aka beletere 1000 onye jụọla shi na o jiri ego na bank ekwere akwụ ụgwọ amalika adọbala ego shipa fọta ka ego be anyị abịa na agụụ ga-egbu anyị o ọ bụrụ onye bịa igole 200 ọchị ka o meele gị transfa onye bịa igo nke 50 ọchị ka o mee transfa ụmụ agadi nwaanyị onwe ndị nwere akaụntụ ji ego n'aka mana onwezi ego ahụzili esizikosili ego niile na-abụ amala ebe adọbala ego shipa fọta ka anyị lebe abịa ka anyị wee sowe ụmụazị ndị